Yeah, well. Maureen. Ngazi. No. Okay, man. Ana m enwe slow connection. Ndewo. Maureen Ngozi, ndewo. Ka ụbọchị taa mee. Ama m na ịdị mma. Ka ọlụ, ka afịa. Udo adịkwa. Ama m na taa dịrị gị mma. N'ife niile ime taa na ọ gara nke ọma. Ndewo. No. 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 Tata. No, ụmụnne m. Tata bụ taa amakakwa. Gbada ebe a nna amakakwa nọ. Amụrụ m ka brada be anyị dị. Mmịa mụ na mmiri na-ezo. Afọ ụmụ ebe flood na-emebisi ụmụ ife na be anyị. Gọọmenti be anyị fada anwakwanụ. Onwekwa ebe flood na-ada emezi na kịta n'ụwa kịta mana onwe ife a na-adị megasịa welụkwalụ mmiri ụzọ. Mana ịma na ndị be anyị ndị na-achị anyị na be anyị fada emetacha mgbe ụfọdụ nọọnụ udu mmiri ka nọ na be anyị nọ na sọm ebe a n'oge mmiri ji ezori nne ama m na mmiri adị emebi iferi nne na be anyị. Ndewonu. Taa bụ 6th August 2025 n'ọgụ afọ ndị bekee n'ọgụ afọ Igbo ọnwa nke isii a ka ndị be anyị ndị Igbo ji eme emume ji ọfụ emume ji ife a na mba dị iche na-akpọ ife dị iche iche mana ọ na ọnwa ka eji eme ife gbasara emume ji ọfụ akọsigo ji na a na-emezi harvest a na-abọpụtazi ya na-emezi emume ji ọfụ mkpụrụ m ka obodo na-emego emume ji ọfụ mana ọnwa nke isii ka anyị bụ ndị Igbo ji eme emume ji ọfụ. Ndewo. Tata bụ orie mmiri bụ eke eji malụ orie. Akụrụngwa orie bụ mmiri onye na orie yi. Ndewonu. Anyị ekekele ụwa. Anyị ekene mmụọ niile ya na okike na-alụ ọlụ. Anyị ekene mmụọ niile nọ n'anị be nna anyị, nọ n'anị ukwu nna anyị, nọ n'anị Igbo niile. Anyị na-ekene fa ncha. Taa bụ orie. Taa bụ 6th August 2025. N'ọnwa nke isii n'ọgụ afọ ndị Igbo. Anyị kene mmụọ niile anyị na-ava yi wee bịa ụwa. Anyị na-ekene chi anyị agwụ anyị. Ndị otu anyị dị iche iche. Ferika nụnụ. Pancha niile. Na-echi anyị, na-edu anyị, na-echi ezinụlọ anyị. Anyị na-ekene fa ncha. Na fa nọnyere anyị. Na anyị dị ndụ taa. Na fa nyere anyị ike. Na fa gbara anyị ume. Ekene dịrị fa ncha niile. Anyị na-ayọfa. Biko, onwe ka anyị si nke anyị na-emetọrọ onwe ka anyị si mejọ mmadụ. Mejọ mmụọ. Biko fa gbaalụ. Anyị na-ayọfa dododo. Fa gụpụla anyị nsọ nke ahụ. Ka anyị ji wee bụrụ mmadụ na anyị abụrụ mmụọ. Na mmadụ dị ndụ ga-eme ife ka mmadụ si eme. Ma mmadụ abụrụ mmụọ. Na mmadụ adịrị ike. Biko, onwe ka anyị si mejọ Biko meela anyị ebele. Gụpụla anyị nsọ ndị a. Ise, nnọnụ ụmụnne m. Ya taa, nsị na nkụzi nke taa, nkọwa nke taa
bụ ka esi achọ ịchọ nghọta ime mmụọ ya n'ụzọ ọdịnala. Ime mmụọ ya ọ bụrụ dị ka na mmadụ na-enwe ndị bekee na-akpọ spiritual problems, okay, n'ụzọ ọdịnala. N'ụzọ ụka, nwa ndị ka na-eji ụka na-eji abụgọ m ụka. N'ụzọ ụka ka ọ na-adị bụ mmadụ ife na-agbagwoju mmadụ anya, o jekwulu pastọ ya ma o jekwulu ụkọchukwu, kọọlụ ya ụkọchukwu ekpele ekpele gọzie ya nye mmiri nsọ ma o si emebe fasting. Ọ ka ndị ụka si eme ya, religion ụka. Mana ụzọ ọdịnala ọ bụrụ ka anyị si eme ya. Ọ bụ na ịgbatasịla ọdịnala ọfụ mebe ife dị n'ọdịnala, ị na-enwe nsogbu, ọ dịghị ka ị nwere udo, ọ dịghị ka ị na-enwe nsogbu dị na mmụọ. Ka esi achọ ịghọta ife na-eme. Ọ bụrụ na nghọta m, onye ọbụla kwesịrị ịdị na-alọ nlọ, ma onye ọbụla na-alọ nlọ. Ọnụ nwekwa ike onwe ndị anya ba na-adị mechie for one reason or the other. Dịka ọ bụrụ na a na-agosi gị ife na mgbe oge niile pụta na-akụ ya, nweke mmụọ na-ekpughele gị ife, amadị na-ekpughele gị ife. Mana ọ bụrụ dịka ị na-enwe nsogbu, ị ga inwe ike na-afụ ya na nlọ. Inwe ike na-afụ ya na nlọ. Ị na-alọgasị. Ọ bụrụ na ịdị n'ọdịnala, ị na-alọ nlọ, ịlọ nlọ ịlọkwakwa, ịlọ nlọ ịlọkwakwa, ịlọ nlọ ịlọkwakwa. Ofu ụdịlụ nlọ ahụ ọ na-abịa. Ị kwesịrị ịgba nkịtị maka ife gbasalụ mmụọ. Ọnwa ama a na-achọ ịgbalụ gị na mmụọ. Ya ọ bụrụ na ịghọtara nya nlọ, ị kwesịrị ije n'afa. Ma m bịara na mkpụrụ n'afa. Ụfọdụ ndị mmadụ asị m na-ada na ebe a na-adị na-ekwukarị na ndị na-agba ezigbo afa nọrọzi. Mana ihe anwa n'ike yi ugbu abụrụ na ofu onye ya gbara ya. Ị nwere ike jee ebe na-abụ ma ebe ịtọ wee jee gbaa afa. Ego eji agba afa ada agalaka, ọ da agalaka ọnụ. Ụfọdụ ya na-eji 2,000 agba afa n'ime ime obodo. Ụfọdụ na-eji 5,000 agba afa. Ụfọdụ na-eji 10,000 agba afa. Ịgba afa, ije jụọ ase, gịnị bụ ife anyị na-alọ na nlọ? Ada agba nkịtị, agba na nkịtị maka o nwelezi a na-achị izi, enwe ife a na-achị kọwalụ gị, enwe a na-achị imeghe gị anya. Nnọọ Emmanuel adị ndụ, nnọọ ya. Ihe ị kwesịrị ime bụ ihe eje n'afa. Ọ na-adị na-asịzina na ndị mmadụ agba afa nọrọ. Onwe dibịa afa, onwe dibịa sọsọ ife ọ na-eme bụ sị ịgba afa. Ọ bụrụ dibịa, ofu dibịa ada alụ nke alụ nke alụ nke a. So ife kwesịrị ime bụ ma onwe ife na-eme na ndụ gị, ịghọtasịrị ya. Ọ bụ na uche gị bụ dịka nọọ ife gbasara ime mmụọ, nọọ ife dị na mmụọ, ịma mgba nkịtị. Ife izizi ị ga-eme bụ na afa. Ọ kwali afa ka a ya agbalụ gị. Na ị ga-achọta onye ga na, ọ bụla ha na ịbụ nwa Igbo na-eme ọdịnala, ị ga-achọba onye ga na-agbalụ ya afa. Ya na ọ bụ na ekpughala gị ife na ị ga-aghọta ife ekpughala gị na ị nwere onyinye anwa, ị ga-achọ onye ga na-agbalụ ya afa. Ụfọdụ inwegodi onyinye anwa, ị na-achọkwa confirmation. Ọ nwere ife na-adịfụ nchọ confirmation. Nje gbaa afa ebe a, gbaa afa ebe a, ka mmalụ ka ife anwa na-afụ eziokwu. So ọ bụrụ na ya na-agosi gị ife na nlọ, ị ga-achọkwa onye ya asị na enegodi ife a mfụ ka ife ọ bụ, ka ọ confirm ma ife anwa ọ dị gị ka ya ka ọnya. Ya nwa afọ Igbo na-eme ọdịnala, so ọdịnala Igbo bụ na ya na-agba afa. Igbo abụrụ na ya nọ na be anyị, ya achọba ndị ya ngasịkara na trust ụnọ na be anyị, ị ga na-ezi ozi bajiela Igbo alụ ya afa. Ndị na-agbasi afọ na-apụtasịkwa na Facebook. E nwekwa lot of ndị dibias na-afụ na-agba afa. Mana o nwere nke m ga-recommend maka
mana iji na dịka na be nna ya ma ukwu nne yi anyị enwe ndị na-agba afọ ọfụma so ife izizi ikwesị ime nwa afọ Igbo onwe ife gbara yighalị na ndụ ya ọ dịghị ka ndụ ya aghasala aghasa ọ dịghị ka ị na-aghọtasị onwe gị ife izizi a na-adị n'ebe nọ n'afa ebe na-abụmịtọ iwe je confirm ife anyị na-afụ ma ọ jụọ asị ọ gịnị bụ ife a na-agụsị gị na nlọ ọ gịnị bụ ndụ gị ji wee dị otu a afọ ekwuzie onye ka o ji adị mma dịka ebe afọ na-abụ ma ịtọ afọ ekwuzie ife dị iche iche sị gị nọ ife a nọ nka ka ife ihe emezi ife pụta n'afa na ịma mgba nkịtị maka ịgba another mistake ndị mmadụ na-eme bụ ya sịwara na ndị na-eme otu a ịgbakọba afa ya eje na be dibịa nke agbata afa eje agbata ekpokolozi afa na-agagharị ọ dị bad ịma nwaanyị mmụọ nwere kapasiti eso mmadụ ọ bụrụ na ị marọ na onwe ife na-eme gị ha nwere ike melụ ya ebele asị ọ masịrị mana ịgbaghara anụ ya n'afa chọba ka ị ga-esi wee solve the problem ya agba n'afa asị gị na ife a na-eme ije chọọ sị gị na onwe ife na-agwọ n'afa ije agba anya ịnọdịzi anyị 1 month 2 months si na ijiri ego ihe eji wee solve the problem ịnọdịzi that nsogbu anwa ya increase from my experience ya ịgbatara ịdọrọ ana chọrọ ana ije na be dibịa ịgba afa mala amalụ na a ga-enye gị solutions asị gị na ife dị otu a na ife ihe eme na ife ihe eme ijere n'afa sị gị na ife ihe eme ịbụrụ nwa Igbo ị kwesịrị ịgbazi nkịtị maka mmụọ amago na malụgo ife na-eme gị mgbe ị na-amarụ ọ ga-adị iche nwe gị na-emelụ gị ebela mana ị matara ana na ọ dịzi agba nkịtị yala ibubezi nsogbu ahụ ụzọ esi ka m wegodila ego nke a mee ife nwekasị gị na ọkụkọ iji egbuola onye ụwa ya ọkụkọ ma ọ gị jee na anị be nna gị ji enyi dị iche ebe nna gị nni ụmụ ife a esi ejiro m ego nke a ejiro m ego anụmanụ ejiro m ego ji ịgba nkịtị imere n'otu anwa ma ife a ga-emezi ọ bụrụ na ibubọrọfa ụzọ na ị prioritizero nsogbu anwa dị na mmụọ nnọọ okoro Don Chuks ọ bụrụ na ime ị prioritizero nsogbu anwa dị na mmụọ ịma ife a ga-emezi fanabazi anyị ego anwa enwere ike ọ bụ dịka na iji agbata afa sị gị ji enyi ndị iche ebe nna anyị nni ịgbakọsi ego ewu na ego ji ọ na-apụtaba ebe 150 ihe ji ya mefe anwa isi na iji rogodo ego ka ịrapụ ya ịma ife a ga-eme fanabazi ya ma ife a ga-eme ụgwọ mmụọ na-agba ụgwọ rinne ma ife a ga-eme ọsọ fa ọ bụrụ na ị na-anya moto ga-emebigodi paakị godi moto gị emebighị efu ijego spend akwa ife na-enwere isi ije na mekaniki nke ije na mekaniki fe jide moto gị inwezi ike n'ike ịlụọ moto spend 500 pound 500,000 na ị na-alụ moto ọkwa dịka ife ikwesịrị ọ bụrụ ife dị na mmụọ ikwesịrị ọ bụ 150,000 ịma mma mgbe n'izu anwa n'ọnwa anwa ego a na-apụ gị n'aka ọ na-anasịsị ya ego dị gị n'aka maka na ị prioritizero fa ibubere ofe ụzọ mmụọ dị too jealous ụmụ technicalities a ka ị kwesịrị ịma n'ọdịnala ichere na-agbata afa jee ma ife asị gị mee ọ bụrụ na ị dị rọshọ dịka na ife na ọ bụrụ ife agwala ibe eziokwu iji ebe ọzọ jee gbaa afa ọzọkwa bụ na ijee na nke dibịa bịa gbaa afa iwu abụrụ na ọ dibịa gbala ya afa ya alụlụ ya ọlụ ma ọ ya achụlụ ya aja ka nrapụkara nke ọlụ maka enwere kesị na ị na-alụ ọlụ akụzibigo m ya ịma mma ka aja ka a na-achụla ya ka ọgwụ ka a na-agwọla ya na ije n'afọ asị gị na ife na-aja aka ya achụ na-aja aka ya achụ iwu abụrụ na ọ dibịa anwa ya achụlụ ya aja ọ bụrụ iwu ọ bụrụ na ịma ife na-eme n'ọdịnala ije na ofu dibịa je gbaa afa ị ga-asị ya nene n'afa onye aka ya anabata ya lụ nwa ọlụ ahụ ị nwere ike kpọọla ya afa nje na be dibịa je lụọ
ya chunwulu maja dibia ya chunwulu maja inwe ike jukwu onye sị anya na-enego di n'afa ka aja anwa nyanwa bụ dibia anwa ọchị onye ọya aga ụmụ technicalities a ka ikwesị ịma n'ọdịnala ọ bụrụ ife aga na inwe ike ịbata ọsị ịma mmasị ụmụ ife a dibia ya agba n'afa ma nyanwa ya lụ emeli ala chụọlụ ya aja iwu abụrụ na ọ gbara afọ chụọlụ ya aja o nwegasị gị n'aka ya nabatala ya ma ọsị gị jee chie na nke dibia ọzọ na ya ma nchụnwa aja ahụ. There's a lot of reason maka mmụọ na-asụ aka dibia nwere ike na-agba afọ na-agbata afọ ọfụma mana onwe ife dị na ndụ dibia anwa mmụọ achị ịchụla aja na-asọ nsọ mana ịma mma ọlụọ oje chụọlụ gị nye aja o nwere ike ọbụla ego ka i westi maka mmụọ a ya enye nri nwee ike onwe ife dibia anwa na-eme ọ na-asọ asọ ụmụ ife a ka ị kwesịrị ịma ya izi esi gbaalụ ya afa asị gị na onye a na-anaghị nri na onye ụwa gị na-anaghị nri iwu abụrụ na dibia anwa so ihe ajụkwa dibia anwa kedu onye aki a na ga-anata aja anwa ma achụ ọnya ọ ife a niile dị ife dịsị n'ọdịnala ije na dibia ọzọ gbakwuo anya afa mmalụ ka eziokwu ọ na confirm ife dibia nke izizi na ọ bụ dịka na ọ dibia izubela ọfụ na ịmarụ ka afọ ya dị ịtụa ya bụ ọzọ bụ agbasi anya afa chụsi anya aja ji dibia nke ọbụla chụlịa ife ị kwesịrị ime dịka isi ime aziom na nsogbu ga-adịgo sọl mba ị kwesịrị ime bụ na ị kwesịrị ijekwe n'afa jee na dibia ọzọ wee jee jụọ ase ma ọlụ alụtara ya ndị mmụọ inyelu nri ọ na-ala aja ịchụọla ya ụmụ ife aka ị kwesịrị ịdị na-eme ya ị kwesịrị ịchụsị aja ọ ka esi eme na ọdịnala ọ bụrụ ka esi eme n'ụka ọ bụrụ a na-enwe ansa the idea bụ na afa ị ga na-eje n'afa mgbe niile ọ gbaghị ya ije n'afa afa gwa ife ya eme ịchọ dibia ya emelu ya alụsị anya ijekwa n'afa ị nwere ike jee na dibia anwa lụ onye ọlụ ya na-ene ka ife ọlụ ọ ga ọmasị ya sị ife ọfụlụ ọgwa gị nwere ike sị gị oke nekwe ife dị otu a na nwere ike ife nọchi ya ọlụ alụ na ọ garakwa ọnwa amasịrị ya asị mana ọ bụrụ na ị jụrụ ya gbangwa ya so ụmụ technicalities a bụ ife dị n'ọdịnala ka ndị dibịa si alụ ọlụ bụ fama m bube gị ụzọ ọ gị ga-abịa ọ ife iju ka fa ga-enene ọ gị gasị bide ya na enelu ya nke ọ nene anya ọgbakwa ya nkịtị isi a nenelu ya nke ọ gị ga-asị na ife ịchọ ka emelụ gị. It's just like ọ bụrụ na gị na ndị lọya alụ ka ngwa ọlụ amarakwa m ka ndị lọya ndị be anyị mana ndị gụrụ lọ n'anya ọ bụrụ na ịchọ ịkpọ lọya ga-represent gị n'ikpe ọ ife ịgwa lọya ka ọ ga-eji welu represent gị ọma m suggest lụ gị something if ọ ga-eji lọya amasịrị ya asị na o ji defend ya mana ife ọ ga-eji defend gị bụ ife ịgwala ya ama m ka inwe that experience anwango lọya ndụ wee jee nwe ikpe ndụ eje ka mụ na ya na-akpa nkata in the midst of ịkpa nkata onwe ife nkwu ngwala ya ife anwa kụzielu m ife so ka m gwala ya ife anwa ọsị m okay ọsị m
come well for sim the result of that angle of argument. Because as a professional, o man silo masi. Mana assuming no na ma gwara ife anwa. O maria. Or they're aware of it. Onya kabo, I am digressing a little bit. Onya kab, for instance, amoro maka nabani, Mana no boda na obi na watch even movie in the ocha. More news over. Oh, ebe mother arrest. I say anya nye pukwani for bona. Oh, police use the police everywhere. Don't say anything. The for bona you could not get used against you in the court. In the court. You got again. Yeah, common sense. Oh, yeah, but church, for instance, Obuni went so we did kino bodo yibo ni yolo bodo yibo at a jide young one, Tuanya Ganaka. The best thing Bonya we bankete. Don't say much. If he answers, let me see my lawyer. I want to see my lawyer. Magomweke, if you gonna implicate is if you na fana maro, I'm going back to Ijanafa. Yeah. Dibia man babala ya fifi na siria bala. That's where I'm coming. I'm trying to relate it. If I have common sense. Because if I did in a more on Buria, on Gia Judibia, and the Nellinka, and the Nellinka, then Nellinka, on NSN, or Wagin. And all the impa, just like I said. Alucia logiolo. Again, Achusia logiaja. And your lady now say aluolo. Maka, at that time, and they use the belly these days, and aluolo. You see, the lawyer, mamma. So it's what the lawyer, Japan of Fuma. Get all the alone, alole. Join your magic on actually. Mogo on our wallet. Maki, just like I said, when video Mukuzimaka, in can I walk with my money and I walk. I think you will take a car, lolo yolo. E mamma, no go can I wallet, Lona Jacan actually. Maka, Obo Naja. Abro fever. Akuzi Baulum Sunana. Ye wagu, bu awam, Kalila, or wom, depend the dialect. Manaja. Eburo awam. Ya ina enyekwa ego ina eje na bedibia. Asị gị na aga eme nke na aga eme nke na e join your family ya. O gịnị ife a na-eme? O aja ka ọ bụ ka na ọgwụ ka ọ bụ. Very important. Ka ị mara nke ị na-eme eme. So afa. Una adị na gbazina afa sị na ama iwu bụ na ihe na-eje n'afa. Asụ nwa dị nani. No. Jenny or Sunday? No. As more than any, iya jis cabanaro, Chatadibia, gonna wally yafa. Or fundamentals. You gonna address it. You would gonna address it. Maka, I'm going to if we give an law, and then you one in, then you one in. But you want it to wine and web. Oh, for that, if you for an law, for on never, for one never, for one de bever. Greetings, my dear Jenny. For one kitty, ada one kitty, ana me fe, Maka mal can yagi, Malia tozo. To put Nama one. Well, on board. On one long law. I can't say food no lama. If I go say Mumbiz, Bona, on who was sitting a ben, na mea mook was yama. Cabia dot to any doggy, dot to any. Aye. Nena say no cosi say dance, but now you are one. I know Ben Namaka, no pussy at in a Ben Namagosem. I seen if I won't see can pussy an adult if an apple. Na Ben Nam. Can was I them? Mbama, I don't know what you nani. Mana, I don't know more than. Mana, I come the Japoka half and half. Man, even more where I'm a prophet in my. Bonya, nsia nene me for gonna be far. The prophet, we're prophet. They make na on a men can or duka, mano inekosia men on the corner combined oka na ordinary. I say no one. I say no nam kayafu. No yana chepo. See okay.
agbara m nkịtị mgbe me gịnị nsị ka ife a ga-eme asị m na ife aja a ga-achụ aja a ga-achụ mgbe zinye ego sị anya achụọla m aja ahụ n'isi nna m. So ife aga m na-akụzili unu. So the idea is this. Ọ bụ na ọ bụrụ dịka na ọ bụ na m bụ somebody the careless ma ọ na-aghọtara ife dị na mmụọ mfu ife anwa one bụ na agụsigo m ya agụsị gị ya agụsịra na gị ife ị nwere ikike ichenji the course. Ọ bụrụ dịka na oge nna m mgbe anwa ife mfu bụ na oge nna m ga-ejepụ elubego mana aja anwa nchume gịnị nyekwulu time tụnyekwulu ya mmụọ. From what I said, I think onye kwulu extra 1 year. Come for live and me say 1 year before Muzia. Mana the idea buna achibego mo warning. I go have bago me prepare bago my mind. Man ichura na aja. Obulo no ife di preventable. Aye pre man obuli ka onye ogie lugol. If I ye bebo. E jinwa ya na etinyeli ya more days. Na etinyeli ya more days. Now prepares your mind and now prepares the mind of the family. Apostle kwa meba anwa wakana mo siri ike mmadụ makọtakwala ife dị na mmụọ ya akpọrọ m ya si na ife mfo ọmụọ o jekwa eme ife o kwesị ime ịchụ aja nya ife nji agwa unu ya bụ unu ejizina nlọ unu na-egwu egwu agụsiri anaghị nlọ ife na nlọ onwe ife ikwesị ime onwe aja ikwesịrị ịchụ. Ụfọdụ ka ọ ga-abụ onwe ife a ga-asị gị mee ka igbechie ife ahụ ụfọdụ bụ ife ị ga-stop ọ bụrụ ife dị preventable agụsị gị ya ịchụ aja ya dị prevent nwe. So ife ndị ekwu ya bụ na ọ ife dị n'ọdịnala ya nke nwa bụ onye batasịla ọdịnala ọfụ bụ nwa ọdịnala nke isi na ịma ndị na-ejebe dibịa ọwa ọkọrọkwa o nwesị ndị eze nwaanyị na-agba afa nụ enwe ndị nwere onyinye ahụ no ọ bụ dịka na ụfọdụ ibe fa nọkwa na Facebook onwe few of them mma na-agba afọ ọfụma use nova ife gbalụ yighalị isiba check ekenele gị ifo ụmụ ya 5,000 10,000 ejili egbu afa especially ife gbasara ifuru ana nya ọ bụ na ịda ụfọdụ na-akọkwa m nlọfa ngwa ife ga-eme femenya ọ bụ na ị mara how to handle it emekata na nlọ gba nkịtị mfe ọbụla agụsị gị ụfọdụ nwee ike dị bụ ife ọma na-abịalụ gị agụsị gị na nlọ nwa ife ọma na-abịalụ gị agụsị gị na nlọ ị kwesịrị gbanụ nkịtị enwe ike ife eji kụzili gị abụ ka ijenye mmụọ anwa onwe ike onwe mmụọ na-anọchi ife ọma anwa agụsị gị na ife ọma na-abịalụ gị. From my experience, if I'm gonna be alogi, I go see na nlo, and if you kwesi ime. Maka onwe mmụọ na block eve anwa, enwe ike onwe iji somewhere na amaro. Ma onwe ime believe ye. Onye anwa mmụọ chi abịa si na ịma nweta eve anwa. Mana enwezi ike ije chụ aja, nwụla je ya achụ. O mele ya ebele rapụrụ gị. Ya ifukwala ife ọma na-abịa ịma mgba nkịtị. Ibunu ya achụ aja. Hey, afụkwa m ka ego na-abata m n'aka efukwa m ụdị ife dịka inwe ekele ọnụ isi ọfụnọ ife ọma agbana nkịtị chụọ aja nya ọ bụ na o nwee ife na ablọk ya ọ bụ na dịka o nwee ife onye imejọ ma mmụọ imejọ ma onye imejọ chi ya ọ na-ablọk si na-esi ọnwa ka na maka nwee ike ife anwa na-abịa chi onye ahụ eje na mmụọ je blọkụ anya agụsịbazi ya gị chi gị ma mmụọ na-ekpughere gị na-agụsịsị gị na ife na-achọ ịbịa ife ọ na-agwa gị bụ gị ji eme something most times ọ ife ọ na-eme na ife kwesịrị ime bụ ijezi n'afa ma ọ bụ na ị ghọta dịka ndị ma ka ghọtara ife na-eme fana na-enle afa gwa gị ife ị ga-eme ije chụpụ aja ị chụọlụ mmụọ nwa aja na-esi ọnwụ na ife anwa ma nlu gị aka nwere ike ọ bụrụ promotion nwere ike ọ bụrụ anything good ịlọrọ anya na nlọ don't relax na-eche ka ọ bịa mba onwe aja ikwesị ịchụ maka ọ dịka onwe ife na-achị igbochi ya ya na nji ekwuli ya bụ iwu bụ na ị ga na ịghọta ife dị na mmụọ ka ọ dị na anị dị ọ dịrọ ka ụka
iye jesi pastor nya bless ye nya kpele ye kpele nya nye fasting no buro ka esi emi n'ọdịnala bụ na ya na ajụ ase iwu bụ na ya na ajụ ase ya na ife ọbụla gba ayịghali efu ya na nlọ efukwu ya iwu nata bụ na ihe eje chụọ ebe ya agbafa ka ị mara ife ị ga-eme ọ bụla ife ọma ka ọ pụta ife ọ bụ nọọ ife ọjọọ ka igbochi anya na mmụọ ndewo jụọnụ m ajụjụ unu enwela ajụjụ unu enwela ajụjụ ndewodu jụọnụ m ajụjụ unu achọrọ ịjụ ajụjụ nwa ajụjụ unu nwe for me nkụzi nna akụzi bụ ule onwe ajụjụ unu nwe na nkụzi nna akụzi bụ so ife dị na ịchọ ọgwụgwọ na ngwọta ime mmụọ site n'ọdịnala ase iwu bụ na ya na-ajụ ase iwu bụ na ya na-eje na nke ndị n'afa na-ajụ ase ịjụta ime ife agwala ime ịjụtara na ase iwu bụ na ya eme ife agwala ime ajụtakwa na ase nọdị anyị yala ime nke anwa punishment nke anwa ọpịpị ya na-aka maka mmụọ mara ana you can imagine maybe dịka mmụọ ekpughelụ gị ife mmụọ na-ekpughelụ gị ife sị gị na ife na-achị me egbu ya nke ime ya ignore so all disrespect it's just like nke nwa bụ mmadụ ya ọ bụrụ na ife na-achọ ime mmadụ oyi gị si ya nekwe ife ọgba gị nkịtị each time isi nekwe ife ọgba gị nkịtị ka ife ị ga-eme ya ignore mmụọ na-emekwetu anwa nya mmụọ na-ekpughelụ gị ife you have to appreciate na onwe mmụọ na-abịa na-ekpughelụ gị ife asị gị ife na-ekwu ikpulu gị ife ka nlọ onye na-alọ ife nwa ife na-adị na-alọ onye na-alọ nlọ enwere ikwesị ime appreciate ọkụ na iku n'igodo ime appreciate efe ịkọlụ onwe ya nlọ anwa chọọ ka ịghọta nlọ anwa ọ bụzi na o kwere onye nghọta ijebe chọba onye ghọtala onye na-aghọtala ife dị na mmụọ ka onye ya aka kọwaa nlọ ịlọ nya ọ bụrụ nsogbu ka igbochie anya ọ bụla ife ọma ka o wee lue ya aka mana n'ụzọ ọdịnala iwu bụ na ị ga na-ajụ ase a na-ajụ makwana a nnọkọta n'ọdịnala ọ bụgodị na ị lọrọ nlọ nnọkọta ije jụọ ase n'isi gị n'isi ezinụlọ gị it's like check up dịka ọ bụ dịka na ọ dịka ụlọ ọgwụ ka a na-ekwu okwu ọ dịka mmadụ ije check up iwu abụrụ na arụ ga na-aya gị tupu ijebe ụlọ ọgwụ nwoke jee ụlọ ọgwụ check up ọ bụrụ ịma ncheka arụ ya gị tupu ijebe ụlọ ọgwụ nakata ije check up ọ bụ na obodo a be anyị na obodo a enwere routine check up for instance ife dịka dentist check up dentist inwe medical inwe GP gị your doctor onye ọbụla check up kwesịrị ịdị na-eje dentist wụrụ na-abụ na-arọ nwe arọ ị ga-elu ịbụrụ nwaanyị na-eme gị I think 25 years old ịbụrụ nwaanyị ruo 25 years old a screen beg you for cervical cancer every 3 years you get made that smear test ka na-akpị ka ama ka ga-afụ cancer cell na cervix gị ka bụ routine check up onwere ife na ya mana check up you lue 50 years I think emebe nka ebe na ịbụ nwaanyị ejebe gị check ebe maka agafe onwe cancerous onwe growth inwe n'ala gị so I check up ana nwekwe nka na-eme ụmụ nwoke ọ bụlụkwa enwekwa age ị ga-elukwa anakata eje gị for nne na ọbala gị ma ka diabetes adịghị n'arụ routine check up ikwesị ọ bụrụ na ihe ma ife ị na-eme be anyị abụrụ ya ifuru ndị na-achị anyị oge ọbụla fa agbapụta na be anyị bịa obodo oyibo bịa na-etriti onwe fa rapụ ndị be anyị na-ata ahụhụ a lot of ọnwụ a na-anwụ na be anyị dị preventable inwe ka mmadụ na-aya ife ọ dị ya n'ime arụ na-ayị ya
And the worst na-emebe anyị bụ so many issues. And what are facilities? Ndị mmadụ kwesịrị ịdị na-echeck ife ma ife niile isi wewa mmadụ asị nọ malaria. Cancer nwee ike na-eme mmadụ o bulu symptom isi ọwụwa na-arụ ọkụ na-arụ mgbu. Ọ dị onye nwa n'ime arụ ọnọkọta ọpụta o mee anyị ilo nọ malaria. Mana onye ama mma nọ cancer. Mgbe ọ ga-apụtazi mgbe a ga-amụtazi n'ọnya oligo onye nwe ime arụ. So I'm going back to ebe ọ na ịnọ n'ọdịnala. The reason ị ga na-eji eme check-up nakata ije gba afa jụọ ase ndụ gị adịkwa. Onwe ife dị na mmụọ ị na-amarọ. Onwe ife dị ya na-ekpu ya lọrọ gị a na-afụrọ. A na-eme ya nakata na-adị mgbọ jee jụọ ase. Jee chọọ dibịa ga na-agbalị ya afa nakata na-adị jee jụọ ase. Ọ bụrụ oge niile, maybe once in 6 months or once in 3 months. Ego na ejikwa na gbafa. Oli juru afọ. Be 5,000 or 10,000. 5,000 maybe. Afa ndụ. Si gbaalụ ya afa. Ọ dịkwa mma ife adịsịkwa mma na mmụọ. Ị kwesịrị ịdị na-eme. Ọ bụ na ịdị n'ọdịnala. Ọ mụ ife a ka anyị kwesịrị ịdị na-eme. Ịdị na-achọpụta ife na-eme anyị. Afa. Ijiziri nwaanyị sobie. Mal ife afa kwuru. Mal ka ị ga-esi wee hazi ife. Ndewo. Ona nwere ajụjụ. Maureen Ngozi nwere ajụjụ. Nwere ajụjụ. Emmanuel Adịndụ. Okoro Danchuks. Jenny Asando. Una nwere ajụjụ. Una nwere ajụjụ. Enwenye chọọ ịgbagote. Enwenye chọọ ka m wegote ya. For contribution. Nwe ife unu nwee itunye na discussion tata. Nwe ife unu ya add. Ka nwe nke unu ya ewepụ ka nwe nke gbala unu ya le. Unu gbacha m nkịtị. Achọkwara m iwegata somebody. Ọ bụ na ị chọọ ijoin m, ịchọ ka m wegata gị for discussion. Nye m request. Ka m add ya gị ka ị gbagota. Ka anyị nwee the discussion. Ọ bụ na o nwee ife ịchọ ishare ka ndị ọzọ nọ ife ị nwere ikwu. O nwere ọzọ. Okay. Ọ bụ na o nwee type ọnụ m ide anya ede ka mmalụ. O nwere. Okay. Ndewo ụmụnne m. Ndị ọma, unu niile bụ join them today. Maureen Ngozi, Emmanuel Adịndụ, Okoro Danchuks, Jenny Asando. Unu niile join them today. Ndewo. Thanks for joining me. Ama m na ego data na-enyekwa nsogbu. Okay. Ama m. Mana dịka live video na-eme. I'm just giving an opportunity to be live. So, kacha kita nọ home summer holidays. Naka ngava na chikwalo in 2 weeks time. Holidays ngava. So, nsi can seize the opportunity. We na dey be alive. Nwekwa m ike. Mbidogodo ọlụ nchọ na dey be Saturday live. Ka nne nye people the opportunity. Ka fa na dey jụọ ma ajụjụ. Ma ka inwe live interaction. Onye kan dey say ka m ịdị na-eme videos oge niile just na-post. Ka nye unu opportunity ka mụ na dị kpakọlịa nkata. Ndewo na ụmụnne m, ekene m unu, kenesi unu niile ike. Ego data na-enye nsogbu. Bani esika kita, bani esika. I understand, bani esika, mana ọ ya dị mma. Ọ ya dị mma, ma ndị lotu agaba na anya ama m Chukwu mee ife. Anyị enye anyị ndị ga-ama ife a na-eme. Ndị ghọtala ọchịchị ka ba mezie ebe anyị na ndị mmadụ na-ata afụrụ nne. Mana ekene m unu ka unu si wepụta time, wepụta data. Wee join ya my program. Daalụnụ. Asị m na ọma nkọ unu. Na chi unu ya kwala unu ụzọ, na mmụọ unu na ya yi ya kwala unu ụzọ, na agwa unu ya kwala unu ụzọ. Na ndị ichebe nna unu, ndị ichebe ukwu nne unu. Afọ ya kwala unu ụzọ na ego amadị na-akọ unu. Ego unu ya na-eji abịa online ama mbịa unu akọ unu.
aga manke unu na ife ọma ga na-eme na ndụ unu ọ ga na-eme mgbe niile divine favor you're just joining no nne ọfọ ka na-agọkwa ọfọ ka na-agọ so nsị na ọ ya adịla anyị niile mma ụmụnne m join my program na-eso m na support m enwere m a lot of followers, top followers, staff followers, top fans. Thank you so much. Divine favor, thank you so much. Ana m ekene unu ka unu si unu eso bumper to bumper. Daalụ. Onwe ka akala ka m dị. A na-select ndị mụ na fa na-akpakọrị. For now, they handpicked for me. For some reason, I don't know that, but I enjoy it though. Because I think one thing with me, but I like he pay attention to imata mother. Because if you want to market a Jenny, a Sunday, divine favor, I must be my staff follower. Son mama. So about they come, I want to for her online for a long time. And my did stopped. For some reason, I don't know why. I'm going to catch a bit. I radi kwa. Radi kwa okay. Oh, you go that manafaka there. Oh my vanilla. So yeah. Sana mago say Dalarin divine Dalarin nebo. Sana ma didn't pay attention one of your line. What would I'm after maybe 2-3 days? See, I hope they're okay. Or some just in a profile on your activity on your online. Sometimes I will say good data, and the ban good data. A lot of people learn more good data. More before I made that on a galon, right? But they buy not tough. It's so bad. It's Nigeria was radio to it. Of course, the radio is terrible. It's terrible. Nigeria was radio to it. Kita, adira. It's not right. Mana chuku ya melania bele. Anya mantala fufu aneje na anibani ya dimma. Afa ya wepụtala anyị na chi anyị na ana Igbo. Afa ya wepụtala anyị ndị ọchịchị. Nwele obi mmadụ, nwele obi ebele. Nwele ịfụnanya ebe mmadụ nọ. Ga-emezi nwube anyị. Ka ndị be anyị yala adị na-ata afụfụ na-enwere isi unnecessary suffering. Ndị be anyị, ọ bụrụ security dị. Ọ bụrụ kwa nni, ndị be anyị na-ata afụfụ. It's not supposed to be like this. Maka na be anyị, ani be anyị Chukwu gọzila anyị be anyị nya ndị be anyị kwesịrị dị ata afụfụ gọọmenti anyị abụrụ ya ọ bụ na ịtụnyebeli ya dịka obodo dịka Sudan, South Sudan mana Nigeria kwesịrị ịdị otu anwa maka Nigeria dị highly mismanagement, terrible things ma ịmago ọ bụrụ ụlọ ọgwụ ọ bụrụ ezigbo ọgwụ ka ị ga-egota Oboro check-up, oboro nothing, security, nothing, not food, nothing. Basic needs, basic need. That's how they provide. In fact, for the mother, it's terrible, it's bad. Mananya na yo Chineke nya meela anya ebele, ani be ani Igbo meela anya ebele. Elu mu Igbo na afu nke akalia. Anya mfa nya anyị ndị ọchịchị nwere obi mmadụ. Genyela anya ka kai mezie be anyị. Ọ ya dịla anyị niile mma. Anyị ncha ya adị ndụ wee fe ọma ọma ndị otu a gaba ọ nakọta ọ dịkwa njọ ọ dịkwa mma ọ da akọ mgbe niile ọ ya emesịkwa ọ dị mma na mmụọ niile na-achị anyị Igbo enyela anyị aka na anyị ga-survive ya ma otu ndị be anyị si wee survive mgbe anwa anụla agha wee survive na anyị bụ ndị Igbo bụ survive anyị mara ise survive maka na anyị na-achị anyị eyi ekene m ụmụnne m a sị na ọ ya dịla anyị niile mma adịla anyị mma na eke n'orie na afọ na nkwọ asị m na ife niile bụ mkpa unu bụ ndị na-esonyere join m na-akwado my mission ife niile unu tinyela aka na ọ ya agalụ na ọ dịrị anya na destiny unu na unu bịa bụ ụwa ọ dịrị anya akala aka unu na unu bi ụwa na unu ya gba moto n'ụlọ bi ụwa n'ụlọ ihe eme nka n'ụlọ bi ụwa ife ndị a niile ọ dịrị ana n'akala ife ọbụla dị n'akala ka unu bụ ife ọma ife nna ayọ tata bụ ore ife nna ayọ bụ na chi unu na mmụọ unu na ya yi
agwa unu ndị ichebe nna unu ichebe ukwu nne ife nna ayọfa tata na fam onye na-ekwu fam amụ ya na ayọfa famelonia fameyepụ akala ka unu meyepụlụ unu ụzọ gụyepụlụ unu ụzọ ka unu nwetasie ife niile anwa ka o lue unu aka fe ekwekwana ajọ mmụọ nọchie unu ụzọ na ife ọjọọ erika na anịbe anyị mgbọsị niile nọ na-egbu onye ọnwụ ebe niile a sị na ụlọ ahịa ọnwụ mberede na ọma mfu ndị be unu ọnwụ ike ama mfu unu ọma mfu ndị be unu nọọsụ ife ọma na igbuo aka mni ọmma aka ekpe mma iru mma azụ mma maka na anyị na chi anyị eyi maka na chi anyị dị ike maka na anyị na-elube chi anyị isi a sị m na onye emebikwana nke mmadụ maka onye na-emebi nke mmadụ ife onwe a na-egbochiri ife na mmụọ ụnụ kwụbara n'aka ụnụ ọtọ na-asọ nsọ anyị a sị na ọ ya dịrị unu mma mgbe niile ise ndewon ụmụnne m dalụn ngwa aga m ọ ga-adị mgbe ọzọ ọ ga-adị next Wednesday aga m ejisi gị bịakwa live again next Wednesday ebe 7:30 ka mụ na unu kpakọlịkpa nọkalịa ka unu na-adị jụọ m live question next Wednesday ụdị na nkwadobe ka onwe onye ga-abata gbagote for discussion ka anyị kpakọlịta ka ọ yala ịbụ sọsọ m na-agwa unu ka onwe onye mụ na ya na-akpa nkata mgbe ọ ga-adị na mgbe ọzọ ka mesịanụ